Daalụkwanụ ndị ọma na-ege ntị. Ekene m onye ukwu kene onye nta wee sị nke onye chiri nya zelu. Abịago m n'ụbọchị nke tata ka m gbasa ozi ọma Chineke, ozi ọma nwere onwe. Ndị be anyị, unu n'anya na attack ndị a mee na Kuje prison. Ndị ISWAP apụtago claim responsible for that very attack, and the reason ha ji wee claim responsible bụ ka ị ghara ije echewe or suspect what is going on or who are the people carrying out the attack. Henyego gi the sign that Abuja belongs to them. These people have already conquered Abuja. For them to operate freely in Abuja, it shows that the people have already conquered Abuja. And up to this point, well, now this point I know now, I can na afụkwa ndị Igbo nka na-akụ okwu maka PVC. Instead of it being taught jụọ onwe ha, where are we heading from here? Who will enter there and save us? Up till now, onwebeghị ndị Igbo jụrụ ese. Imagine ka ndị Fulani bandit ngeji wee binye ọtọ wee gagide in their numbers, more than 300 in their numbers, wee jiri nwe ya na-aga wee gafeche the whole. Many of you agabeghị ebe bụ Kuje prison. John Dobona Gagol Kuje prison. Kuje prison is one of the most secured prison in Nigeria. If good number one, in fact, with a tight security. Ndị na-eche Kuje prison nche ndị amị. Before you get na Kuje prison, ị ga-agafeeli 2 to 3 army checking points. Ị ga-agafe 2 to 3 army checking point. Then ndị a wee gagide wee banye there. The same people na-agwa unu na 24 hours before that very attack, they withdraw ndị army na-eche that place nche. They withdrew the military personnel that are guiding that Kuje prison to make it safe. And the moment within 24 hours they were withdrawn, then this group of people attack. And yet, unamabeho the message you send the. Now, instead of Nigerian military, Igagaba after the people made that attack, they are busy looking for the people who escaped from prison. So people who escaped from the prison, the prisoners are more dangerous than the people who made the attack. Now, kebe okwu ndị Igbo ju egbasta here. Ihe ebe okwu ndị Igbo nọ dị bụ na ndị Igbo, ndị be anyị bụ ndị Igbo, bụ kịta ka ha kwesịrị ibinye ọtọ gwa the president or whoever that is in Aso Rock. Kịta ka ndị Igbo kwesịrị ibinye ọtọ wee chụba ese chụwagodu ihe ọwa Nigeria con anya ga continue like this or allow us to have referendum na ya chọghị to be conquered. Mana ndị Igbo wusara aka wụsa ọkpa nke ọbụla emete dị fa mma. Enwere ozi onye Igbo nwere ọnụ nga ekwu okwu jụọ ese si ọgịnị na-emeji
Your country question on him. How can we be in this kind of country? What can we do? Let us conduct referendum. Gini ka ndị achọgodo ka ife bụ their plan. Ndị Igbo niile just makpulucha. Onye ọbụla just nọlụ. Itinye hope na military na-eche gị nche. Ị ka nwee hope na the military ndị Boko Haram infiltrate goal. Military ndị Boko Haram na-akọmandezi. Onolubeghị mgbe ndị Igbo ga-asị bịa nwanne anyị Peter Obi kwụsịgodo ife ị na-eme pụtagodo ka anyị chekigodo ka anyị malụgodo anyị dugodo ndị anyị na ha so ka anyị malụ nke na-eme eme. Oke uchu na-agwa unu na ndị a capture the whole military thing, firearms, military ammunitions. Ha jidechezie mgbe ahụ ka ọ dị gị ka ị nwere ike bịa binye ntọtọ kwuo maka referendum. Ka mgbe ha ga-ebido assassinate wezie the top Igbo politicians ndị ahụ ọnụ na-elu n'okwu before na-ebinye ntọtọ. Ihe ahụ question ka anyị ga na-ajụ onwe anyị na situation anyị nọ na anya nọlọz na situation ya ebe mmadụ pụta ọ sị gị go and get your PVC. O nwere vidio m ga-egosi unu na mgbede a the whole PVC niile ndị Igbo mme nke etinye n'Enugu ha agbago ha ncha niile ọkụ. Ị na-agalavant na-apakọkwa na ị ka nwee PVC nwere osikwa PVC onwere any PVC nwe. Every PVC Igbo man m ga-ime emere ya double. One bụ original, one bụ fake. Ha release elu nu fake jide original. Dade bụ ilute ewere afa gị onye ọzọ print ya. Onoge elubeghị mgbe ndị Igbo ya asị all these things, all this crisis na-aga ebe niile ka anyị binye ike n'ọtọ ka anyị chọọ the solution. Ka anyị support Kananu Maazị Nnamdi Kanu. Ka anyị mmekodu n'ofu ife ka amalụ na ihe a bụ the record of ndị Igbo. Nnamdi Azikiwe tinyere anyị n'ọnọdụ anyị nọ tata. Mana today ka ebe Nnamdi Azikiwe anọ. The same ọnọdụ Nnamdi Azikiwe tinyere anyị bụ the same ọnọdụ Peter Obi na-akwado itinye anyị. Mana ndị Igbo out of their overzealous desire to be president, I don't understand them. Had address. Out of many of them have committed. The reason why many of them are not speaking, the reason because of the corruption cases hanging on their neck. They now rather to protect themselves, not to go to jail, than to fight for the freedom. Obojo na Tony Igbo binyi toto n'ọrụ na National House of Assembly raise the motion of a referendum. Gịnị na-eme ndị Igbo nọ niile nọ n'ala Igbo gburugburu ibinyi toto shimba enough of all this nonsense. Ịga na amị tata ndị niile na-egbubu ndị Biafran army ndị Igbo dị Igbo tribe own. Ịga na police the same thing. Ịbịa na navy the same thing. Ịbịa na custom the same thing. Gwagodonu m ofu ife ndị Igbo ka ji wee nọlụ na Nigeria. Gịnị na-enye onye Igbo the hope or the courage to iji wee nọkwuo na Nigeria dị more? Gịnị ga-eme onye Igbo ka o wee bido gbapa ọsọ? Iche na the silent of ndị ugwu, iche na ha amaghị ihe ha na-eme. Ihe niile those people na ha ji oteke ga-cheke mgbe ọbụla enwere ọgwụ. Mgbe ọbụla people na-akwado for ọgwụ, ọ bụ na onwe ndị nke ha niile nọ na prison ha na-eje release ha, most especially those dangerous ones, because those dangerous ones ka ha ga-eji wee nụ dị ọgwụ. That is why ha ji prepare. If this release ndị ha bịa kpọrọ here, Buhari sanctioned it, Buhari supported it. Na ejuzi onwe gị ndị nwaka na support Peter Obi, ijuru onwe gị ka eke ju egbu agụghị iro nsị. Ka eke agụghị iro nsị ju enwu. Agụghị iro nsị so much believe in one Nigeria. He trusts the Fulani. He want to make them that he is carrying them along, and he made the Fulani man the chief of his staff. And the man ended his career.
ha gwala unu si unu na no zoning na 2023 no igbo presidency sign na sign again, sign and sealed that na ndị igbo ya produce ya. Oluzie na primary election na APC ewepụta onye ofe mmanụ, ndị PDP ewepụta ndị alakụba. Kama ndị igbo ga-agbadozi ụkwụ si mba na ihe abụghị the agreement anyị nwe na unu si na unu ga-ezo onye to the east, ka anyị tinye no east aha nọ ndị igbo emerie ihe ha mere na ha je Peter Obi ya pụta na pati Labour Party na-enwere ihe okpote, ka anya bịa wolu social media na-eme mkpọtụ, owolu social media na-emegheri emegheri. Why our people our people are dying on a daily basis. This thing, ndị Fulani are every day preparing all the whole nations ha na-eji the federal money wee na-ego ngwa ọgụ. Anyị nọ na-anụso nwanyị ọgụ. Ihe anyị nọrọ bụ onye jiri ibi betray, the infiltrators she this side na betray, the evil ones she the other side they betray. Ọ n'oge elubeghị mgbe ndị Igbo ga-eji binye ọtọ binye si mba ka anyị meke n'ife anyị ji ebulu ndị Igbo. Enough is enough. Ndị Igbo ndị nọ n'ugwu ka ngwa unu nke bụ eziokwu, unu ga-ebu ihe ga-eji wee chụọ aja. Ndị Igbo ka nọ n'ugwu, ọ bụrụ na ihe a mee na Abuja eyilu unu ife ya eme unu ife ga-eme unu, oh my God, ife ga-eme unu mgbe ọ ga-ebido. Ife ya eme unu mgbe ọ ga-ebido, unu ama afọ unu ga-ejikwa ya. Ntị ọbụla anụrụ ya ga-asụ wuluwulu, anya ọbụla afọ ya ga-agba ọbara. That is why m ji agwa ndị Igbo, ọ bụrụ na ị ka nọ n'obodo ndị ugwu wee na-ekiri ife na-eme, kee the possibility nwe na ose etie na ị ga-anatanwu. How many times ka ife ga-eme gị bifo i wee mụrụ akọ? Olubeghị mgbe ị ga-eji unu bụrụ unu ngwongwo unu natawa n'ala Igbo. Ị makwa na akwụlu na amala kparịa na ndụka akwụ. Ndị Igbo na-aba afọ asị gị na ndụka akwụ nwa aka ego, ka ezi ebe nke ka akụ ji wee kasịa ndụ n'ala Igbo. Ị na-afụ ndị nọ na be ha na-akwado na ha ga-ejigbu gị, na-akpa dị nkata na-apụla na ego ha ga-ejigbu gị. Ị ka relax ya hope na ị ga-akpọ ndị polisi. Icheke na mgbe ahụ oge ebido nọ ndị polisi ga-enye ha sị gị na asị ya na we are not on duty, you can go. Then ha mee everything. Ọ mgbe egbuvelu unu bifo na anata, ọ mgbe ebe niile gbawara yala unu abịa bụrụzie liability to ndị Igbo nọ na Igbo land. Ana m ajụ unu, unu n'anya ife na-eme kịta, obodo Naijiria ekewago, otipịa ga etipịa. Ihe ndị be anyị kwesịrị ime kịta ya ịkpọba okwu onye ebe ọbụla onye nọ ya natawa Biafra land. Ebe ọbụla onye nọ ya buru ngwongwo ya natawa na onwere ozi ebe dị save. Even ndị nọ Lagos adịrọ save, ndị nọ Oduduwa land adịrọ save, not to talk of ndị nọzi na north. Ị ga-eji ndị nke ahụ wee gwụọ ji welu ha gwa abacha, maka na unu mara ebe situation anọ na nkata ndị a na-akpa ha wikiniche the military wing and the security wings. Then efuzie ha ebido nkata, ha ebido the attack on Igbo. Before ha ga-ebido the attack on Igbo race, ị ga-afịa ha nwa ga na command everything. Ha ga na command ebe niile. Mgbe ahụ amalọzi m ka ọ ga-adị anya adị, amalọzi m ka ọ ga-adị anya adị. Amaghị m onye ga-abịa gbachitela anyị, amaghị m onye ga-abịa kwuchitela anyị. Chigozie Ribe, greetings from here.
ife niile ụfụ na-eme kịta bụ maka na ndị Igbo ebinyitebeghị ọtọ make a very statement. Onwebeghị ndị Igbo ma ebe ha kwụ akwụ. Ndị Igbo amaghọ ma ha kwụ n'aka nri ma ha kwụ n'aka ekpe. Ndị Igbo amaghọ ma ha jebe eje ma ha naba ana. Ndị Igbo emekibeghị their stand because Peter Obi ka na-confuse ndị Igbo. Peter Obi fully know that na onwelo plan n'oji oge ji wee bụ president, yet ọ ka na-enye ndị Igbo dead hope. Ọ ka na-enye ndị Igbo the dead hope. Ọ ka na mmanụ n'unu natara ebe a ga-afụ ozu unu wee kwa danụ n'unu nọgide n'ugwu ife niile emekpa unu. PC Richard, greetings from here. Like Kunuma, enwere too much time today. Mana by God grace na mgbede a m ga-ewepụta time ka anyị kpaa nkata ọfụma, anyị kpacha anya ọfụma ka anyị mara ebe onye ga-akwụ, wee sị ya mara anyị mma ebe ọbụla unu nọ. Ọ bụrụ na ndị Igbo ga-ama ife ha binyite ọtọ, gather the courage, gather the everything, make a statement on their own stand. Nekwanu neno PVC unu here. Una na-afụ the PVC. Una afụ ya? Nke una dị. Una afụ PVC unu ebe ọ na-agba ọkụ. Ihe a PVC unu na-ekwu okwe. Go and get your PVC. Ifuru ebe a mụrụ ọkụ. Ifuru ebe your PVC na-agba ọkụ. Yeah, go and get your PVC. You want to vote Peter Obi? Nekwa ebe your PVC na-agba ọkụ. Ka ị na-awa ọchị ya n'aka gị. Go and get your PVC. PVC ndị Igbo niile. Ifeanyi Chukwu, abụrụ m your leader, I am not your leader. So ọ bụrụ na ị na-achọ ege lead gị, then imani ihe echegide till thy kingdom come. I'm not your leader, and I don't intend to be one. So if you cannot, I am only a messenger. I will send you the message. If you like, you take it. If you don't like, don't take it. Nekwanụ ndị mere ife niile a mkpamkpa niile a. On this note, m ga-abịa rapụba unu. Mana mgbe ọbụla ndị Igbo binyitere ọtọ wee issue statement wee sị na enough is enough na anyị ga-abịa nawa, mbọchị a ka ha ga-abịa nawa. Ya maala anyị niile mma. Anyị ga-adị ka echi maka na echi ada agwụ agwụ. Almost here Biafra. Thank you and remain blessed.